The party is over. The street is free now. Mama, that's my mom, that's my mom, that's my mom lying down here. My brother Charles, my sister Beatrice. They're praising her now. May the peace, love, and joy of Christ be with you. Amen. That's the inscription of the cross on her casket. Amen. Mama, mama anyị ezinne chere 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 ka ntụ onye ahụ. Mama anyị okenne ka ị bụ nwa onye ọgazielu nwa ile ọbụchi ịlụtara ezigbo di ịbụ ezigbo nne ịmụrụ anyị mụọ anyị ọfụma mụọ ma ndị ị mụrụ ite naanị ị mụrụ ma ndị nke adọptụ mama ịbụrụ anyị ncha ezigbo nne imere ihe nwaanyị na-eme mee nke nwoke na-eme mee ihe nwaanyị na-ememe karịa mee nke nwoke na-ememe karịa o nweghị onye ruru ka gị mama ịbụ nwa Chineke ịbụ nwa Virgin Maria ịmụnyere ha n'aka ịnọ n'akụkụ Chukwunna n'akụkụ Chukwunna wee si na ya smile wee na-abara na mmụọ mama ịnọkwa ebe ahụ na-emekwa ụmụ gị anyị nwa ọzọ anyị ị ga-abụkwa nna anyị oke nna anyị ka ịbụ nwa anyị ọ gaziri were gaba were gaba nne were gaba nne were gaba nne were okenne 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 oke nwa ya gazi nwa ya gazi nwa ya gazi ehe. People are milling around on their way to church for the mass. This is the front of the house, Mama's house, where she lived before her passing. The close-up of the banner. This is the wreath made of fresh, flamboyant, lovely flowers. Mama loved flowers. We have three of these. This is one of them. This is the second one. And this is the third one. Mama, we love you very much. That's what the caption says. Agbazue. Ada mmadụ a na-ezu ya, Beatrice. Ada nne mmadụ. Beatrice. Malike. The officiating priest and the parish priest of the church, Reverend Father Ene, and the catechist, and the altar boys and the choirs, and all of you here, and make a new it is where we are, Santa, the choir mama, you give us, and make a new now you couldn't belly a belly, Cafe Bellun, where go where to where and Thank you so much. The cross bearer is right in front of the car with the cross, and that's the car, and they're taking her right inside the car. This is Justice Dennis Edozie there, and Dr. Nnalin behind him, and they are now getting ready to move to her country home in Arochukwu, Abia State. What is it? Very good. My mother has arrived. This is the Ilo compound. That's my sister, Beatrice. This is my kid. She accompanied the ambulance that brought my mother home. Oh yeah, oh yeah, oh yeah. The granddaughter, Ada, another granddaughter, Abaloyi, and my cousin, Mrs. Ezozwe. And my kids are beside me.